ndị Igbo be anyị ekene m unu biko unu nne m anya n'ihu unu afụ na iwe dị n'obi unu nwa bụ ndị na-eme lapụ all this online app aji ewere ego biko dododo unu akpazina akara ekwentị m nwa ya bụ ife na-ewe m iwe o nke bụ ụtụtụ na-eyife a na-asị m na onye ebiri ego onye ebighị ego Ifeanyi ebiri ego Olamide ebiri ego n'afọ na ọmụnwa bụ egalanto fanwa unu edistọbụzina m unu distọbụ m nke ikpeazụ ife m ga-eme unu ka njesi wee nọ akara ekwentị m ise a na-arịngị nke elingịfụ nke arịngịfụ a na-asị na onye na mama onye bụ onye dị otu a na mama onye bụ onye dị otu a na o meme egalanto unu afụ n'ọfịs unu afụ ma signal ebe ahụ kparakwa n'anya unu oge ọbịa bụ ikwu unu ego unu amaghị oge anọghị nye eso m unu oluzie oge ife ọhọm pụtara unu kpawa m afa unu nwakwa ya nwa unu agaghị ala ikwa ife m ga-eme unu kpacharịkwa n'anya unu kpacharịkwa n'anya unu kpacharịkwa n'anya unu matakwa na amata na nwata na-agba egwu tụrụ gede bụ egwu ndị mmụọ nwata ọbụla fụta n'iro na-agba aja egwu ma na o nwere ife na-akụrụ ya egwu n'ime ọfịa ife nji ekwu ya ekwu m na mgbe o ji ele ji ma gị nwa bụ onye na-akpọ m ma gị nwa bụ onye nye nọmba ka akpọọ m nwa ma gị nwa bụ onye na-atụta alụ ma gị nwa bụ onye na-agbata n'izuzu nwanne m eho m ụlọ ọkpa nọịkwa n'onwe unu ka m nọrị m onwe m onye ọbụla nara unu ego jienụ gbaa ya ụgwọ unu edistọbụzina m unu akpọzie n'akara ekwentị nke ebukwa ichi ka m na-echi ya o onye sikwa ka ọfụ n'anya onye sikwa na okwe ha ekwechitere ya onye rụkwa ụka ọfụ n'anya ekwusikwa m o ọnọkwa n'onwe unu